nuts inside? Yes. Are you ready? Yes, yes. Are you hot? Yes. ime ihe unu ga-eme kịta anyị ga-ewere bọọlụ bebi unu anọ tinye ya na mmiri ka nwa m ga chenji kọrọ ihe anụ onwe nke ọ ga-awa iti ya na mmiri mebi mmiri oyi ma ọ bụ mmiri dịtụ oyi o chenji kọrọ so Chinonye tinye nke gị na mmiri oyi ka nwa m ga chenji kọrọ tinyecha ya na mmiri. Oh my god, oh tie wapụ n'aka gị. O chenji gokweno tie n'isi ọfụma. Tinyegara ya na mmiri ọkụ ka mfụ. Tinye ya na mmiri nke Chire tinye na mmiri ka afọ ọzọ. O chenjikwena. Wepụ n'aka ka nna afụ ụzọ. Oh, okay. Color ya wụ golden and light purple. Then itinye ya na mmiri.
iti ya na mmiri isi ya o light purple oruzie pink ahụ ya no ọ na-eche nje ebe ụkwụ ya ngwache ka nne ka che prove nke ya nne ka itinye gị wepụ aka ka nna afụ ụzọ oh my god itinye gị wepụ aka ka nna afụ ka o sie Chika so ngwa tinye nke gị ka mfụ Take off your sunglasses. Mama, how about shoes? so nke Chika nso anya ofu anya kpọrọ nwa Chika nso tie ọfụma Mama is not changing color. it's not changing Yes, nothing. ngwa tie na mmiri ọkụ ka ifụ ọ na-echenji n'egodo ụkwụ ya oyi ị hụrụ ya Just look at your own. Prove how much shoes. Nothing. Chica, so this one is. Are you ngwa pakizie na ihe a dozichanụ ụmụara ndị a na-atụfu atụfu na-atụfu ya Superman! This is super. My ring! Ah! Mama, did you have bag? Mama! You're not so far on my big pink. You look so cool. I'll put it in my middle because I have to put this middle. Wow. So this good. Because how about your glass? Mama, gosh, it is ease. I was getting upset. No, you're gonna put it. It's easy. What's it? Mama, look at here. Look at this here. isi gịnị eziokwu so njiri maka na enweghị baagị nje ejije gote ọzọ were gị nyere m dewere gị so ka anyị kwado nwa Chika nso weta glass ọgọ ya weta eyeglass ya mana nwaanyị o ji nwezikwe n'ofu anya biko kedu ụdị nwa nwunye nke oh my god Mama, Casey is going to change color. Nothing. Mama, like it so we can be pink. No.
see your brother